Obi m. Ihe ka otu si eme na ị na-eme nnọọ ka oriri nsọ. Eziokwu nne m. Eziokwu m niile ụtọ ihe ka ọ na-atọ m ka ihe ọwakwa apụlụ ihe. Ọ na-atọ m pieces. Ọ na-atọfe m ofe. Eziokwu m niile. Ịma ihe? Ekpebiela m saa na aga m aga ịgba akwụkwọ n'ụlọ nsọ. Ka ihe gbasara alụmdi nwunye mụ na ya nwere ihe kwụsiri ike n'ala. Ọ ga-abịa gbasi ike gbaa mgbọrọgwụ. Alụmdi nwunye nwunye mụ na nwunye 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 mụ na mụ na nwunye nwunye mụ na nwunye. Obi ekwu maka gị. Afụka m gị n'anya. Obi m, ọgụ a bụ ụwa m niile. Ihe ọjọọ ma mmekwa gị. Ihe ọjọọ ma mme gị. Ee, bụ ụwa m niile eziokwu. Onwere ihe na-echere m. Ihe na-echere m. Ọta ka m si echere m. Oyi m nwaanyị Nancy, mgbe ọbụla ọ na-enye anyị mmadụ nsogbu. Ịma na anyị na-akpa nkata bara uru. Achọ m ka kọl ọbụla bịa. Mba ka ọ dị nsogbu zaa nnọọ. Ka m zaa ya. Nancy ka ihe ọ mụ na di m na ebe a na-akpa ezigbo nkata ya na-anyagharị m nsogbu ka ihe ọ. Ọma nwekwa isi o. Ọkwa nwaanyị amụrụ nwa ọfụ. Nwaanyị amụrụ nwa ọfụ ee mụ na di m nọ emechaa nna ya gaa afụ ya ọ na-agba ọsọ. Nwa gịnị ka ọ mụ? Nwa nwaanyị. Ọkwa ifo gị ọkụ dudu kujikwa ego olu ebe ahụ. Iwe ezigbote onye agha emi. Asị m gị na gị akpọzina m na ọnwa ga na-akpọ gị ka ikoko na-akpọ m ịma na mụ na di m nọ ka enyi ọ. Ewe isi na nwa ya amaka nwa gịnị? Nwa ya mụrụ nwa ya amakakwa. Nwa ya amakakwa. Nwa ya amakakwa. Ịhụ nwa nwaanyị na nwa nwa asa na mma nwa na mma nwa nwaanyị ka ọ mụrụ ọ nwa nwaanyị mana isi ya bụ isi nwoke. Onye bụ isi nwoke onye wee mi emikwa emikwa onye wee mi esi m emikwa eme ihe mere abịara m nga ụda ihe mere nga ụda awụ ịkpọrọ nga ala ndị mmụọ gwa m onye wee mi. Ọ Emeristus nwanne Nancy ọ bịa izi m ozi na o nwere ihe mụrụ nwa. Oke Emeristus nwanne Nancy ọwa ha dị Nancy ụda aha ha akpọ nwere o sire na Nancy bụ a na Emeristus. O ji ekwentị Nancy kpọọ m wee chee na ọ Nancy na-akpọ. Oke o ji ekwentị Nancy kpọọ ọṅụ gị chee na ọ Nancy eme ihe mere nga m na-aṅụ na ụda bido ụda bewe ekpere bee ekpere ikwu asị gị maka nga m na-aṅụ nọ ana m ejige gị jige gị n'aka onye kere gị n'ụda ọnwụnwụ bee ekpere asị gị bee ekpere ana m egbu m ụda ahụ bee ekpere ọrụ nna nna Carlos tinye mma n'ọbọ asị gị tinye mma n'ọbọ ị na-anụ ị na-anụ akwa ị na-anụ Oga Carlos. It's in the very. Ihe njọ ga emegide achọrọ m ka anyị ji ya azụ anyị ji ya azụ ka anyị chọọ onye ebe ọ nọ ka a napụtagodi ya mma ka a napụtagodi ya mma ahụ ji biko ka anyị ji ka anyị ji Oga Carlos onye magomago onye magomago onye wuru wuru achụọ gị ebe a achụọ gị ebe a erie gị achụọ gị ebe a erie gị ebe a erie gị ebe a Carlos tinye mma n'ọbọ. Opikolo, opikolo, opikolo. Onye onye, onye onye, onye onye, onye onye. Gịnị ji chọ igbu ya? Ị chọrọ igbu mmadụ? Ị chọrọ igbu nwa ya, Carlos? Ị chọrọ igbu nwa, ị chọrọ igbu nwa ya? Gịnị na-eme gị? Eluigwe nchịkọta nke ụda, eluigwe ọ na-esi ole bịa nga. Hapụ mmegbu, eluigwe ọ na-ekwere akwụsị m igbu nwaanyị na mgbu m ya kwa nwụọ, megbu ya nwụọ. Carlos chọrọ igbu ya. Ị gaghị igbu ya nke anyị nọ. Ị chọrọ ka ndị polisi tinye gị eriri n'olu. Onye kwarala ha efe ojii. Gee ntị, gee ntị. Bịa, Carlos, kedu ka a ga-esi hapụ gị ka igbuo nwaanyị? Ị chọrọ iji ọkụ mmụọ? Ọkụ mmụọ na-agụ gị agụ. Ị hụrụ nwaanyị nọ nle nga? Emi, Emi, Chukwu gozie gị. Daalụnụ. Chukwu gozie unu. Cherekwe. Ị kpụrụ emi? Ị kpụrụ ya emi? Afọ m ọwụ Emeka. Afọ m ọwụ Emeka, emi Emeka, emi Emeka. Aha ọwụ Emeka. Aha ọwụ Emeka. Okwe na-akpọ gị emi. Ele ihe o ji kpọrọ gị Emeka. Ya kpọbiri, kpọbiri ihe akpọbiri. Emi. Cherekwe o, ewela iwe. Awụ ngị wụ onye m nụrụ olu ya n'ekwentị mgbe m na ọwụ ngị. O! Ọwụ ngị na-akọ na-ebutere m ọgba aghara n'ezinụlọ m. Ọwụ ngị. Mmekọ olu ọwụ. Kedu nke bụ olu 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 ndị mmụọ ozi ka olu ndị mmụọ ọjọọ. Ọ fere olu ị nụrụ ka iji chọrọ igbu nwunye gị. Jukene, So olu ị nụrụ. Hapụ ihe ị nụrụ, ị na-anụ ọbụla anaghị na-anụ olu. Ekwuba okwu onu a na-anụ, chọ ka m gwa nwunye gị ọtụtụ onu ụmụ nwaanyị ndị a na-anụ n'ekwentị. Mechie ọnụ. Ịwa anụ ọhịa. Ị nwere ike imechi ọnụ, Chineke akpọọ gị ọkụ. Ị nwere ike imechi ọnụ. Ị hụrụ onye na-ere anya nga ụda, m kọọla gị ihe onye ya mere. M gwa gị ihe nwatakịrị nwaanyị ya mere. Eziokwu m niile ị ga-etiri maka egbu onye. Ị hụrụ onye hụrụ nga? Onye ị chere onye katikizim ọnụ, onye nwere onye katikizim ọnwụ, onye wu nne ewu. Ọ tee ka ọ na-agagharị mkpi na-agagharị ụzọ ọhịa na ụzọ na-agba nwoke ọ bụla onye ahụ ya esochie ya azụ. Omume ọ na-ata ashị. Awụ m onye ashị. Onye ihe o ketere ewu ịga ọhịa na ụzọ emepere na asị na ihe m kọrọ ngụ ụda ọwa asị. Gee ntị. Akwụkwọ nsọ sị, ọ dị onye n'ime unu nke na-emebeghị ihe karịrị nke a, ya buru ụzọ tụọ nwaanyị ahụ okwute. Ngwa. Ọ bụrụ na ị metụrụ ihe dị otu a, lee ya, ịchọkwa ịtụ akụwa ya n'isi ka ya akọwụ. Oke, ịbụ na ị nọ n'ihu m, atụghị m aka n'ara. Onye nọ n'ihu m buli akwụkwọ nsọ atụ atụ aka na m na-atọ ụtọ onye ị na-atụ m atụ nwunye m aka n'ara agwa m ihe akwụkwọ nsọ kwuru ọwaasị. Elude o ị gara akpọla m Jizọs ndị nga ọ nọ ọwaasị. Ị gara akpọla m Jizọs ndị Jizọs ama ifeke Banana Junction ka m jụọ otu ajụjụ. Ele ihe mere ji gịrị wụrụ ọnụ debe otu nga ịga ndọrọ ihe gbasara ihe ezinụlọ onye ọzọ bụrụ ihe na-eri gị nri n'ahụ. Ikwu ọnụ ị gịrị eti gị ọnụ n'ihe gbasara gị mgbe hapụ ya. Ihe mere anyị ga-aga agwa ngị nsogbu anọdụ ị ga-elekwute m n'ụlọ ebe okwute m ya Jizọs. Ihe mere anyị ga-ahụ n'ụlọ ị ga-elekwute m ma ngị. Ewee nwa anwa anụ ịbịa nso wee kuo ajọ ume o wee kusi ya anyị egbuo gị jaja. Ihe gang up. Ihe ọwụ gang up. Onye gara gang lekwa okwute n'owere. Akwa nga. On gara gang on gang lam. Ihe gang up nwere ihe. Oh, ihe gang up nwe. Ị ga-enwe m n'ụlọ. Mba n'owe n'ụlọ. Ọkụ akọkwala ya. Ọkụ akọkwala ya. Akwa ị na-anụ ka ọ wee dịrị gị mma.